na-ekwu maka ọkụkọ dịcha mkpu omeji ọnụ ebe bụrụ ọkụkọ na mana ebe bụrụ kọmọda. Yes, sir. Ọchịchị onye kwuo uche ya unu mana ọ na-atụ m egwu maka na onye kwuo ya bụ uche ya n'elu ụwa chụwa ya nke gboo. Asị na egbe bụ nwanne ma na-egbe na-egbu n'egbe. Ọgwụ ife egbe ji egbu egbe bụ maka na egbe na-egbu nwa ọkụkọ. Ebe bụ ọkụkọ na-ekwu maka ọkụkọ dịcha mkpu omeji ọnụ ebe buru ọkụkọ na mana ebe buru kọmọda. Ihe ahụ akwanye buru ife n'ọza Kingdom of Africa mana ebe buru onye nwekwu research onye mma na-ebu igwe mana ebe buru kọmọda. Igbo teta nọ n'ụra